Nkita Black Pretty white Yaba Nkita Lawaya Onye nwe Nkita letu ya If I not to let Nkita to week You check for Nkita Other duty you could do my frogo Ya for that loans of Nkita white Get to a Nkita Black Mama is on you here Bali white When you win, you win in order. Get on when you win, as a son in order. When I want to the below to him, get out there when you move in order. Get to it when you whiskey, met to it. Magana, get out while you whiskey. I turn up on your whiskey, much of that. What's you going to get out? No whiskey on here. What's you going to get out? No whiskey on get out my head. What's you want to whiskey on there? What's you want to get on the whiskey on there? Get out my head. When you want to get a village, you want to get out there on my yellow. Get out to it when you get out black. Get out white. Get out color. What's you want to get out color? I got it, they go pretty white. I got it, they go pretty white. Of this autonomous community, it's for your highness, Engineer Cosmos Onyechichi, Engineer Doctor, His Highness, Professor Bakureve, Cosmos Onyechichi, Onyezene Gadio, Yale member is cabinet. Of Bakureve is here live. Over the world, I don't want to win. My brother, Franklin Yagota. Senior brother. Okay, Mado. Bobby, Egrata. Bobby, one for my vote. Mother, my instrumentation. Mother, my
Zuare Satedi Alonzie ọnwa afọ ụmụ ya otulu ya na lọlọ ya ezi lọlọ ọkụ nwa ama na-ekele unu mmadụ adịghị mma izu onye onye ọzọ ume ibele ya na ịga nụrụ olu onye ọwụla chebe dị ntị egwu m ahụ egwu dị mma onye ihe m jebere ihe ọ dị ala nne na ọ dị ala Eke polisi nọ n'ụzọ ama m Sọnde amị nne amị akwụsị mmadụ ekwụsị ndị ewere ihe ọzọ chụwa m ọzọ nọbụ krọsụ m ọ bịala anya na-ekwe nne chụga m ya gawo ndị amị ebido kewere ha ekpesa adịghị dahụ mkpa echi m ụlọ nwa ya oduo ukwu m niile wu ọgwụ agbara m agba aka m dị ibe akwụmakwụ tụnụ kụọ mba m aga m anọ nga ahụ onye amị si mba ebela ada ahụ mba na m ga-arụ polishmenti onye amị ele anya n'aka nri bịa hụ blọkụ dị 510 na asị power blọkụ mebiri power blọkụ abala blọkụ 500 blọkụ ya 410 aga nọ nga nsi m ezi ike mgbapụta ụfụ ya lekwa onye isi ndị amị m gara kpọrọ egwu na enwe ya nwaanyị gbara nkwụ onye isi ndị amị ahụ m bido tiwe ọkụ nwa mama onye nyere gị polishmenti sọ ụmụ m gago ya ebido gbara ụmụ m gawa arọ dị unu ụna nwa ọkụ nwa mama olulu akwụrụ m wee gwuo onye oturu si leta anya were polishmenti nye ya bachara ụmụ m ya mgbe abịa sị m ọkụ nwa mama na m sọrị na-ekwe ya bịa jụwa m sị ma pala blọkụ ole sapala m blọkụ 500 ya 410 onye isi ndị amị agwa m iwe o wele m blọkụ niile m parala palachi ya azụ onye isi ya na ụmụ mgbe ya waa ole onye nyere m ọrụ obodo derenuwo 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 unu dere ji ọkụ nwa mama dere ndị olu obodo derenuwo derenuwo dere ji unu dere ji ọkụ nwa mama dere ndị olu obodo dere ji ọkụ nwa mama dere ndị olu ọkụ nwa mama bịa n'inye gị ngwa obodo dere ji ọkụ nwa mama bịa n'inye ọkụ ịmasị onye a na-akpọ nwere ihe ọ na-eme ụmụnne ezi ahụ aka ego tinye anya n'ọrụ gị ma menye ụha ihe eji mara dị ka enwunye ọrụ pụtara duku otulu duku mbisa Satedi Alonzie ndị a ndị mere ọkụ nwa amaghị ga-afọ a ekwe duku ndị mere fada ya o chefuru ochie ka ọnwụ emere n'ihe duku nne m fada Satedi Alonzie ndị mere egwu ọ dịchara ọkụ fada onye oriri nna m ukwu obere egwu ị ga-eji aka ya gburu mmiri onye ọbụla chụwa onye agha ga-anwụnụ anya onye ọbụla ịchụghị onye agha ga-enwụ anwụ emere onye agha mere gị ikwu achọra ka ọ nwụọ duku nne m Satedi Alonzie oge m na-ebido egwu m oge egwu a na-ebido duku nne m ibiri madolu bụ sọdịrị m na mma fada iwe ya oriri obere egwu ị ga-eji aka ya bụ onwe onye chụwa gị ga-anwụrụ anya onye chụwa ga-enwụ anwụ enwere onye ahụ mekwere gị ikwu achọghị aka ọnwụọ. Ladies and gentlemen, the arrival of the Honorable Councillor Otulu and Abunes Autonomous Community, Honorable Ekenediri Chukwu, Okomenyoha, Honorable Ekenediri Chukwu, fada. Yeah, the Honorable Councillor. I also recognize the presence of Honorable Councillor. Yes, Honorable Mr. Roy, I recognize your presence. One leg. Honorable
Honorable Yagazi, you're welcome, sir. Thank you. Yes, Honorable Ekene Honorable Councillor representing Agunese and Otulu Autonomous Community. Yari Deborah, my own brother. God bless you. Thank you. Barista nigga mundo karamunga barista ochorelemba barista bunye ye dio bunye ochorelemba Olegbo ni His Highness ezonye jiji obodo nweze nna m onye jiji eyoshiri eze ọkụ nwa mama bịa kwọrọ gị ekwu n'agụleze n'eke agụleze ọ nga nọkwọ ụwaye ejila ọla ị ga-adị ezigbo nwaanyị nwere wet nna m bụ high chief atanogbo nna fada high chief atanogbo nna fada ka m na-akpọ onye mmemme dadi nwafọ ụmụ okoro tulu ụwaye onye m na-akpọkwa nwere ihe ọ na-eme high chief ụmụnne m eji aha tedo ihe ji mara dịka ihe ọrụ fụtara ebelebe egwu ole n'ụwa onye kwere uwe gbuo onwe ya ụwaye ọkụ ịmasị onye a na-akpọ nwere ihe ọ na-eme ụmụnne m eji aha tedo tinye ya n'ọrụ gị ma merie ewu ebelebe egwu ole onye kwere uwe gbuo onwe ya abara ka aza ala nwanne m onye dị ji ya na-abarụ I na-anabata Dr. Henry Ogo of FCMB. Dr. Henry Ogo, Executive Director of FCMB. Dr. Henry Ogo, Executive Director, Ikaraka Fada CMB. FCMB. Naula Kokaraka. Ebelebe egwu ole wọchị ya na nwoke oyi sinetọ bịa ya okwu glaasị n'anya o ya na nwaanyị ekwu adị mkpa onwe ya ọgbana ya wụrụ nwanne ya ọchị funu n'aka o jikweti mgbe tiela aka godu ka ọ gbara olu ya oyiri ụkwụ alaikiri m tela kwari uwe alaikiri ya tela ọ na-akpari efe nnukwu mmadụ dịka nnukwu alụsị ọ dịka nwoke o si adị wọchị ya sọsọ ahụ emegharịrị emegharị gamara na nwoke nọ na nwoke nwoke ole aga ije ya na-aga ka nwoke o nwere ego na-aga ije dịka imanị na-aga ije ị na-aga ka kwere ọrịa ya ọkwe ya chairman nne m fada ya na-azụ isi ya dịka ishimo ụwa onye ga nne ji mini ya kpọtụ ihe dị iche wu ya nwa agbara afọ ọnụ mụnwa agbaghị gbana afọ ọnụ chairman bụ ya ọ gị maka m na-agba ọfụ gị maka m na-etu obere bụrụ ị na-ekwu onwe ya wọchị ya ka nwoke o si adị ọgịgara ijie ya na-aga ije ime ọbụ ije ọ gara ego tọrọ onye ọ na-aga n'ije onye shikwa onye amụma hụ akwa ikpe ọnya ya la egbuwo na ala si ile ozi ọzọ ya onye kwere uwe bụ onwe ya bụra ka ada ala nwanne m onye ji iji ya ala aba ụwaye ele onye a na-akpọ nwere ya ọ na-eme ochai ụmụnne m eji aha ego tinye ya n'ọrụ gị ma mee ihe onye ahụ ihe ji mara dịka ebe ihe ọrụ pụtara